Please Prince and Princess Luis Yukanu, Group Chairman, Lucan Oil and Gas and Coal Limited, Oil Barrier Nigeria Limited, Blessed Law, Holy Company Limited, Gen Law International Limited, Akuzuru Ọha na ndị Izọgụ, Nwati Mereze na ihe n'Izọgụ, anyị ekene gị. Chief O.C. Martins Okereke, ọbata obi na arọ ndị Izọgụ, ọkpaka Izọgụ na ihe eme, agadi ọkpagụ na-eche mba, onye ọma, Nze Cyril Nwaọkwara Nnadike Ezenwa, Obi Nyerugo nke mbụ na Atina, Etubi Izọpụ Ngene, Ezenwa Chi na-emere ihe, Esiri Gịnị Gara Mmiri, Director Obito Invention Nigeria Limited. Ọ ka o siri mee. Ei, ọnwa egbuola nze, ka akara ezi iru ọma, Nze Chinedu, Ogirichi Ngwa Chinedu ụka na Achịna, ya dụba ihe ọnwụ na-eme akarị. Luke, Anayochukwu, Akanihu, Ohuke, Ọhamadike na arọ ndị Izọgụ, Sio, Uson Association Nigeria Limited, onye ọma. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụsi ike ekwe na ha. Ekwe na-akụ n'obi eze nna m. Ọ bụ n'obi onye ka ekwe na-akụ. Nna ya Izọgụ na ihe mere onye. Ndị dekata n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya. Izọgụ na ihe mere agha. Ndị aka ji ọkpọ ọba eziokwu. Izọgụ na ihe mere agha. Ụmụada ehi unu enu na-eme. Izọgụ na ihe mere agha. Ọnụtara ji ori ihe ori. Izọgụ na ihe mere agha. Eme n'ebe anyị nọ ya. Eme n'ebe anyị nọ ya. Eme n'ebe anyị nọ ya. Anyị nwere nze nwa okoro. Ndị dekatara n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya. Izọgụ na ihe mere agha. Obodo gbakọbanụ n'ụlọ akwụkwọ. Ibu nkume dị mma n'oru. Obodo gbakọbanụ n'ụlọ akwụkwọ. Onye na-asọ ekete ya ebu n'ero ma nje. Obodo gbakọbanụ. Ekete na-abụ ka ndị mbụ ji ejekwa ego dị ọrụ ugbo. Obodo gbakọbanụ. Elu na anya plastiki n'ọka na nkụ n'ọbọ. Akwụghị ojije dịka nso ụzọ nọtara ya n'ọgụ ijiji. Ekele nke ikwere ya doka bụ ọkụ Dakudike, Chairman APU Obudu Branch. Mụ na Geoffrey Azubike, Secretary. Maazị Skel Ihe Okeke, mma nwoke wee go Vice Chairman. Ajụjụ eji Maazị Alexander Udagbara, isi abalị na ana, Treasurer APU Obudu Branch. Eze bi n'ikpe n'otu onu, eze bi n'ikpe n'otu onu, na nakwa bụla aja nwoke mara mma ebi n'ikpe n'otu onu, na eze bi n'ikpe n'otu onu, mgbe ahụ ọ bụrụ eze amaghị ede. Na ịnụta nkọrọ eze nnu nkọrọ eze ka ọ bụrụ na eze agwagwa anụmanụ. Ị na-akpara nka mgbannu jebe, ị na-akpara nka mbinye n'ikpe nọ bụrụ mgbaburu ọgụ gbannu jebe. Mgbe ị n'otu onu ịgba n'otu aka ịnụ n'onu na-abụ ịgba n'aka na-abụ. Ị mara ihe ije ebe eze bi n'ikpe n'otu onu mụ na Maazị John Onwuneme, ụzọ mmiri a na-eji eji, Financial Secretary APU Obudu Branch, Treasurer Ogbonye Ọmabile Alphonsus Obiọha, Assistant Secretary
karo ọ kanụ mee mana osu mpọ ji ọnwụ na-eme anyị kago m emanyere emeghe ebe onye ọjọọ mara amara obodo ahụ na-ana aghọka unu ejide ụwa tenụbaka obodo ahụ na-ana aghọka na-ekwu na asị ji agwụ n'ana ọ bụ nna ji abanjie na nwoke bụla mpụ ejegharị n'obodo na-eti ihe oji asị na nwaanyị tụla mpụ ejegharị n'obodo na-adị ihe oji anụwe n'ibe nwoke na-agbata mgbere asịrị bụ n'ihe nwaanyị ore ya n'ahịa na eke nwaanyị na-agbata mgbere asịrị bụ n'ihe nwoke o buru ya kpagharị obodo ahụ ọdụ n'udo n'ọdụkwa ahụ n'udo asị buru ego o bụ ya oji adụ asị buru ego mana o bụ ya oji adụ ya bụ nnenu nwere ntị nwanya ana nwere ntị nwanya onye n'ụzọ nwee ntị nwanya ihe o mere n'ọchịchị ọ na-ahịa mkpọpụta ike ọhụ ya kwa abalị kwuo okwu ụtụtụ ma narụ n'aka onye aghụghọ ahụ dana Elias Okonkwo buru ya Edus Ọnwụnwere onye bụ ọdịrị ya Emmanuel ihe okeke nyeruo n'oge ya Windhoek Okafor ego bụ nwa nwoke onye aghụghọ ahụ dana abalị kwuo okwu ụtụtụ ma narụ n'aka jiri gbajọ n'ụwa enweghị na ajụ ma ọkwa nkọchara gị ka iburu ụmụ bilie n'obodo oluokwana n'ọzọ ka iburu ụmụ bilie n'obodo okorobịa odo mara ka isi eme okorobịa mara ka isi eme na okere mbọ naghị ekwe m ojibio n'obodo okorobịa gwa m ka ntị eme
niile bụ ma ọkwa eziokwu n'ịgba dị na nị na ahịrị m ụdọ na-ehicha ụda makwa elu gị anụ dewe nnukwu kwubebe ahịa do na ekpere gị na ọkwa ajụjụ
Dr. Charles Babatunde Ezekwem, Okigwe one of Okigwe, Obudoburoji, Ikemba Okigwe, Ndai Jibiri, Ekenem Prince, Onyabu Igbo, Nwanne Ajibo nwere onwe, a na-egbu asịrị na ndị Izọgụ, Igwe Amond nke mbụ na Johannesburg, former chairman, APU South Africa, Director, Prince Moore Associates, ndị ọma. Kedu maka Maazị Uche Ọhịa, Ambassador Extraordinary, Ọchị na Nwata, Ije, ụmụ okorobịa kuchie na ekere mgba maka na ike ji nke ya awa pụrụ iche. His Royal Highness, Eze Oliver Dike III, Eze Ozuomba, nke ndị Izọgụ, Eze and Crown Head of Awizog Ancient Kingdom, Eze Ekenekwe Ngụ, ke maka Prince Victor Chikatadike, Buhari Izọgụ, ọnwa gburugburu, agbarụsịa ngene ekuru ngene ṅụọ, arụsị Izọgụ mkpokpo, ke maka Chief Anthony Onyeabụ Okereke, Omereọha gburugburu, ọnwa bara ekpe, ọnwa na Ịbada, nwa ndị Awa na Ugwuorima, Traditional Chief Priest, arụsị ogbugbu Achịka, Oji nwa eme ọzọ, Ekene Ngụ, Traditional Doctor, Maazị Okeke Anụ, HOK, ikuku bugharịta ọdụ iku, osimiri tọọ n'azụ ụlọ, Papa isi nwa Izọgụ, onye ọma. Ije nakwa na-arịta na ọzambara jakọ akụkọsị akpata ọhịa kwuru ka a na-eme. Nwa Maazị Obidike Ugochukwu Prince Ejima, the Asian Prince, Ugomale, isi nwa Izọgụ, mbụbadịrị Malaysia kute mmiri ọma, mbụba Awa na Ugwuorima, Ekenekwe Ngụ, Maazị Okoro Musa Ogbuehi Nnanelugo, nwa ka emu ugo ọcha, ọdụ ọka o si mee. Mmiri dụrụ azụ duruo, mmiri atakwa na mazụ anwụchana, asị m ndị okenye anwụchana ka enwe ndị ga n'aka ọkụ ụwa si bido. Ihe abụkwa n'ihe m gụrụ n'akwụkwọ nsọ mgbe ndị na ụmụntakịrị ụmụ Chukwu nọ na mkpa wee kekere ụwa kpọrọ perikom ọza, ọsị ya jee kpọpụta ndị nke m, jee zapụta ndị nke m, jee kpọnata ndị nke m ka ịkpọna ha n'obodo nke nkwado. Ebe ahụ ọnwụ ike adịghị na ya, ebe ahụ iri uju adịghị na ya, ebe ahụ ihe ike adịghị na ihe niile achọghị adị n'obe aka ha, na ihe niile nwere oge ya. Ugbu a bụkwa n'oge nke m, n'elu m wee bụbu Izọgụ na ihe me na-enyego okwe m mgbe ka mmere m okorobịa. Chief Dixon Okereke, ọkụ
akwa ma ndị anya n'otu ube solo ha wee ṅụlụ ego eriri eri ka eji amanụ dị mgbe o nweghị ihe ọzọ a ga-eji chetenu na ụmụnna nwetụọ na-akụ n'elu ụwa ndị iro ga-akpara ụkwa ha wee naba enu ụmụ wee bụbụ ịzọgụ na ihe eme enyegwu ekwe m mgbe ka mmerewe okorobịa Chief Dixon Okereke onye tabiri na ndị izu ọgụ Father of the next village oge nkeme oge nkeme oge nkeme oge nkeme onye nyere mgbenye ya golibe mgbe na-akpa ha bịa n'ụkwada ụmụnna solo n'oge ịṅụli ya ụmụnne solo n'oge ịgolibe ọlaobodo solo gị nwela ṅụli maka na enyego okwe gị mgbe gị merewe okorobịa Chief Innocent Ukanu ọbata obi nke bụ na ndị nzọ Chairman Chief Executive Officer Abuja Land Matters kee maka Chief okwu dịrị wee lebe omere ọha ibunyiri mba na ụmụ awụ Igbo agbara ndị nwoke ebe oyido ihe kwuru ka a na-eme Ogbuefi Chinazọ Ezunwara eke Japan ojere mkpakute mmiri na Osina CEO Guinness Hotel Limited ndị ọma kee maka Chief Polycarp Dibia Deputy Commissioner of Police State CID Lokoja o metere ya bụrụ nke mbụ n'ụmụnne atọ ngwuru Mbaise ekene ndụ maazị Onyekwere Bright Akpuobi eze Chinemere Ife nke mbụ na Casablanca CEO Brightway Hotels and Suites Casablanca Morocco odegwu na-emesi ife ike oji nkata udagụ na Casablanca nwa ndị awa na Ugwuori ya maka Uju Ogbueri Chairman Aki Ododo Kenchis Integrated obere nwa Ogbueri Abogi nwaketere oke izu ọgụ na India na New Delhi kee maka maazị onye ejima Nkwọ igwe nwe onwe na-atụ uru ka na tupu ije onye kwuru ka a na-eme Prince Oke Mbabike ọdụm dọgburu akụ nke mbụ n'ihu ọka igwe ndị ọma maazị Osti koro ebu n'udo odegwu ndị amazi ikpe akapụta kee maka injinia Chinedu Ọkpareke nwa maazị Alexander Ọkpareke nwa ka enu ugo ọcha Chief Sir Clement Ọnwasanya ugogbuzuo na ndị izu ọkụ na-enye ihe n'ide atọ Grand Patron Aro Friends Club Madam Mendoline Ọnwasanya Adenda ụmụ agbara Metron Aro Friends Club of Nigeria ije n'ọkụ ọkụ o si mee kee maka maazị Chizoba hazuru mee abụghị ụdọ na Vietnam Kuhada Pharmaceutical Limited ndị na-arụ ọgwụ Clindamycin Clinicide ọgwụ dezuru Igbo niile kee maka Reverend Father Professor Flix Ogbonna Igbo State University Owerri Fada ekene m kee maka nwa maazị Elochukwu Okoli Elogome aka na-emewe tais n'ụdị n'ụdị ije ọkọ siri mee ajụjụ eji omedechi nwe bụ
isi ọgụ n'ihu ọgụ nwa chi na-agbara ọgụ na ihe ọnụ izu ọgụ Akụbụike nke mbụ na London isi nkelere gị ezi ọyị gị Chibokla eze mba eze nwa nọ n'obi n'ole eze omemma na Japan onye ọma ije ya maka Reverend Fada Ụzọma ọdụ eze fada nọ na ndị ọgbọ onye ọma nwa mba anọ Ajụjụ ejụọ Mr. Chijioke Obiora ụbọgụbọkọbọkọ n'ụmụ oji igwurube oke ọdụ na Anambra steeti ọgụdụ onye na-efe na-ego onye gba n'ọkpọ okwe n'isi onye kpakpanugbo maka ike dị nke 2019 na ego onye bọchị onye kụrụ nwa akụ nke m nke ebe ọnido anụ nke o si aha nwa maazị Chike osie ike dị ọnwụ rita m ikoro ahụ ka nnukwu o si aha egbe ndị urukuru n'obodo gbagharị mmadụ ọnọzikwe ye ndị keketara n'ụjọ na-ere na ntụmaka nwụchana onye obodo achịgha azalosis nwankwọ ogbuehi tụrụ akwa ogbuehi mkpamkpanwụ nwa onye isi na-awa aja tigbuo zọgbuo onye na-ahịa ọnụ n'obodo a ejedo na-enu oke ya eri ejedo na-ana nkụta na ihe nkụta tara ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwe ye maazị Ifeanyị Nwankwọ uke ji gbacha okike arụsị Briten nke mbụ na ndị izu ọgụ ejedo na-enu oke ya eri ejedo na-ana nkụta na rie nkụta tara ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwe ye Ogbonna ya Okoli Junior nke a bụkwa na egwu ọdụmegwu na ndị izu ọgụ gịnị mere nwanne ji gbuo nwanne ya n'ụwa ọkwa maka ihe ego gịnị bụ nsogbu ha ebe n'ebe egbugo ya maka ugochukwu anyanwụ ezi nwanne na ndị izu ọgụ mgbe gbọ na oji ike ha nọ ya ọkwịma n'obodo a dụ mma ndị keketara n'ụjọ na-ere na ntụmaka na-acha agwọ onye obodo ajigha keto mba dị iwe ha nwụchana obodo agha sasichagwo izọgụ na ihe mere onye asị m unu bunye ọhụụ na utelu na ana ka emezi obodo anyị yo ka obodo a dịkwa mma
ndị Izọg, eze and crown head of Awizog Ancient Kingdom, eze ekenekwe ngụ ke maka Prince Victor Chikatadike Buhari Izọg, ọnwa gburugburu agbarụsịa ngene ekuru ngene ṅụọ Twa! Ọkọ si me, ọkọ mere ọkọ si me. Anụmanụ ihe na-ekwu. ke maka Chief Okwu ọja were gawa. Anụmanụ ya na ntị esi ha. Awụ m n'ụzọ, awụ m n'ọhịa, m n'ọzọ ọgụ na ndị eme. Omereọha gburugburu Omenala ka a ji biri o. ọnwa bara ekpe ọnwa na Ịbada nwa ndị awa na Ugwuorima traditional chief priest arụsị ogbugbu Achịka oji nwa eme ọgọ ekene ngụ Ogiri isi ọgbọgụ. na dọkịta Vum n'aja. Ezi Oke Kanụ Ekenke nkwụ na-agba tagaraghara. kwugharịta ọdụ Akwa ọkụkọ isi na-abụ. simirita ọ na-azụ ụlọ Ube ahụrụ na mbụ. papa isi nwa Izọg Omenala Igbo ka anyị ji agụ. Ọm n'ụzọ, ọm n'ọhịa, ọm mara ize ọgụ na ihe eme. Were na-egawa na anụ m ya egwu adịghị atọ afọ obodo ụzọ. akụkọsị akpata ọhịa kwuru ka a na-eme nwa maazị Obidike Ugochukwu Prince ejima the Asian Prince Ugomale isi nwa Izọg mbụbadịrị Malaysia kute mmiri ọma mbụba awa na Ugwuorima ekenekwe ngụ maazị Okoro Musa Ogbuehi Nnanelugo nwa ka emu Ugo ọcha ọdụ ọka o si mee mmiri dụrụ azụ duruo mmiri atakwa na mazụ anwụchana asị m ndị okenye anwụchana ka enwe ndị ga n'aka ọkụ ụwa si bido ihe abụkwa n'ihe m gụrụ n'akwụkwọ nsọ mgbe ndị na ụmụntakịrị ụmụ Chukwu nọ na mkpa wee kekere ụwa kpọrọ berikom ọza ọsịeje kpọpụta ndị nke m jee zọpụta ndị nke m jee kpọnata ndị nke m ka ịkpọna ha n'obodo nke nkwado ebe ahụ ọnwụ ike adịghị na ya ebe ahụ iri uju adịghị na ya ebe ahụ ihe ike adịghị na ihe niile achọghị adị n'obe aka ha na ihe niile nwere oge ya ugbu a bụkwa n'oge nke m enumu webubu Izọgụ na ihe eme na-enyego okwe m mgbe ka mmerewe okorobịa Chief Dixon Okereke kpọkuenu ụmụnna gị kpọkuenu ụmụnne gị kpọkuo ndị ọla obodo gị gwa ha na enyego okwe gị mgbe nke gị onye nyere mgbe ya ka oliwe na mgbe a nakwa ha abịa n'ụkwada ụmụnna solo n'ụka ụmụnne solo n'ụka ike oliwe ọla obodo solo gị nwela ṅụli maka na enyego okwe gị mgbe nke gị o etu na-aṅụ ma oweti ṅụwa akwa ma ndị na-aṅụ tube solo ha wee ṅụrụ ego eriri eri ka eji amanụ dị mgbe onweghị ihe ọzọ ga-eji chetenu na ụmụnna nwezuo na-akụ n'elu ụwa ndị iro ga-akpara ụkwa ha wee naba enumu webubu Izọgụ na ihe eme enyego okwe m mgbe ka mmerewe okorobịa Chief Dixon Okereke onye tabiri na ndị Izọgụ ọdọ dị next privilege oge nke me oge nke me oge nke me oge nke me onye nyere mgbe ya ga oliwe nwa na-akwa ha bịa n'ụkwada ụmụnna solo n'ụka ịṅụli ya ụmụnne solo n'ụka ike oliwe ọla obodo solo gị nwela ṅụli maka na enyego okwe gị mgbe gị merewe okorobịa Chief Innocent Ụkanụ ọbata obie nke mbụ na ndị Izọg Chairman Chief Executive Officer Abuja Land Matters kee maka Chief okwu dịrị wee lebe Omereọha ibuliri mba na ụmụ awụ Igbo agbara ndị nwoke ebe ojido ihe kwuru ka a na-eme Ogbuefi Chinazọ Ezeụṅara eke Japan ojere mkpọkụta mmiri na Osina CEO Guinness Hotel Limited ndị ọma ya maka Chief Polycarp Dibia Deputy Commissioner
ji nkata ude agụ na Casablanca nwanda awa na Ugwuori ya maka Uju Ogbueri chairman Aki Ododo Kenchis Integrated obere nwa Ogbueri Abogi nwaketere ọka Izọg na India na New Delhi maka maazị onye ejima Nkwọ igwe nwe onwe na-abụ uru ka na tupu ije onye kwuru ka a na-eme iso ka ya mmadụ ike ọdụm dọgburu akụ nke mbụrụ ihu ọka igwe ndị ọma maazị Osi koro ebu n'udo odegwu ndị amazi ikpe akapụta Chinedu Ọkpareke nwa maazị Alexander Ọkpareke nwa nke Enugu Ọcha Chief Sir Clement Ọnwasanya Ugogbuzuo na ndị Izọg ọkụ na-enye ihe n'ide atọ Grand Patron Aro Friends Club Madam Mendaline Ọnwasanya Agenda ụmụ agbara Metron Aro Friends Club of Nigeria ije n'ọkụ ọkụ o si mee ke maka maazị Chizoba hazuru mee abụghị ụdọ na Vietnam Kohara Pharmaceutical Limited ndị na-arụ ọgwụ clindamycin clinicide ọgwụ dezuru Igbo niile ya maka Reverend Father Professor Felix Owonna Imo State University Owerri Fada ekene ya maka nwa maazị Elochukwu Okoli Elogome aka na-emewe tais n'ụdị n'ụdị ije ọkọ siri mee ajụjụ mezechi mgbe bụ Ebube Dike ọkpara mbụba agụmụ ije eje nkọnkọ na ụmụ duru ihe akụ duru ọdụ okwebe ke maka maazị Onyekachi ihe ọnụ ogbu onye isi ọgụ n'ihu ọgụ nwa chi na-agbara ọgụ na ihe ọnụ izu ọgụ Akụbụike nke mbụ na London isi nkelere bụ eze ọyị gị Chibokla eze mba eze nwa nọ n'obi n'ole eze omemma na Japan onye ọma ije ya maka Reverend Father Ụzọma ọdụ eze Fada nọ na ndị ọgbọ onye ọma nwa mba anọ ajụjụ ejụọ Mr. Chijioke Obiora ụbọgụbokoboko n'ụmụ oji Igwuruboko ọdụ na Anambra Steeti ọbụna onye na-efe na-egbe onye gbahụ okwe n'isi onye mkpamgbanugbo maka ike dị nke 2019 n'ọkụ onye bụcha onye kụrụ nwa akụrụkụ nke nwu nke egbe onido anụ nke o si aha nwa maazị Chike Ozie ike dị ọnwụ rita bikoro ahụ ka nnukwu o si aha egbe ndị urukuru n'obodo gbagharị mmadụ ọnọzikwe ihe ndị keketara n'ụjọ na-ere na ntụmaka nwụcha anya onye obodo ajirigha Azalosis Nwankwọ ogwehi tụrụ akwa ogwehi mkpamkpanwụ nwa onye isi na awaja tigbatigbuo zọgbuo ihe na ahịa ọnụ n'obodo a ededola ego oke eri ededo na ana nkụ
nkụta narị ya nkụta kpọrọ ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwa ya Maazị Ifeanyị Nwankwọ uke ji gbacha ogige arụsị Briten nke mbụ na ndị Izọgụ ejedo na-ede oke ya eri ejedo na nkụta narị ya nkụta tọrọ ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwa ya Ogbonna ya Okoli Junior nke a bụkwa na egwu ọdụmegwu na ndị Izọgụ gịnị mere nwanne ji gbuo nwanne ya n'ụwa ọkwa maka ihi ego gịnị bụ nsogbu ha ebe n'ebe egbugbo ya maka Ugochukwu anyị nwụrụ ezi nwanne na ndị Izọgụ mgbe gboo na ojige ha nọ ya ọkụma n'obodo a dụnụ mma ndị geketara n'ụjọ na-ere na ntụ maka na-acha agwọ onye obodo a ji ya Keto mba dị iwe ha nwụchana obodo a aghasasichagwo Izọgụ na ihe mere onye asị m unu bunye unu tienu na ana kelezi obodo anyị yo ka obodo a dịkwa mma Sijude Obi Uru oke na-asụ na bụ omega ọstrọbụ ekele Maazị Osta Odisakwe Osile Holdings Nigeria Limited eze nwa mmadụ na ndị Izọgụ Chairman Phone Dealers Association Bridgehead Market Onitsha Member Aro Friend isi nkele erugo obi akụkọ nke ilu ka Odisakwe Abụbụ Ugo Chialedi CWO ndị ogbo ya ọma ahịa kwuru ka a na-eme ije maka Maazị Sunday Okoli ọdụ ogbo na ndị Izọgụ Managing Director Sony Bank Global Link Limited Onowu ndị Izọgụ na Taya Onitsha Branch DRO Aro Friends Club isi nkelere gị lọb Odoza Esther Okoli ọmaobi di ya ọ bụ nwoke nwoke na nwaanyị Odinọ Maazị Eze gọzie m oke ọha amaka nke mbụ na ndị Izọgụ MD Gochubi Ventures Limited Pharmaceutical Division President General Aro Friends Club Onitsha Branch maka Chief Chukwudi Ekweọfọ ịdị afọ Izọgụ ekelekwe iwube mba Aro Friends Club maka Ambassador Comrade Kingsley Chibeze Okunwa akpụrụkpụ Izọgụ ndị anyị ji biri Sandubisi Benjamin Okoro akụ enwebe na ndị Izọgụ ekelekwe ndụ ije ajụjụ jụọ Maazị Tochukwu Okeke akụ mmadụ nwata na-abụ ndị Izọgụ Gwemeke nje kedu maka Maazị Rocky Onyadọ ọ pụrụ iche na Aro Chairman eze ndị Igbo na Belgium kedu maka Oriakụ gị Ọlụchi Onyadọ Aro Friends ije na akọmarịta na-emere mewe ihe na-egbu dike na eberebe anaghị egbu dike kama ọ na-eme adụgbuo dike n'ogu edewere mgburuma dike n'iche mana ọ na dike emeghị na mmiri ọ na-agba nkume nwa ahụ ka a na-asa ya Maazị Polinus Nwankwọ oche ndị Izọgụ onye ọma ụmụnne ya onye ọma iji eje mba ke maka High Chief
Dr. Charles Babatunde Ezekwem, Ọkigwe one of Ọkigwe, Ọgbụdọgburu Ọjị, Ikemba Ọkigwe, ndị anyị ji biri. Ekene m Prince onye abụ Igbo, nwanne ya ji gbanwere onwe, a na-egbu achara na ndị Izọgụ, Igwe Amond nke mbụ na Johannesburg, former chairman APU South Africa, Director Prince Moore Associates, ndị ọma. Kedu maka Maazị Uche Ọhịa, Ambassador Extraordinary, Ọchị na Nwata, Ije, ụmụ okorobịa kuchie na-ekere mgba maka na ike ji nke ya awa ọpụrụ iche. His Royal Highness Eze Oliver Dike III, Eze Ozuomba nke ndị Izọgụ, Eze and Crown Head of Awizọgụ Ancient Kingdom, Eze ekenekwe ngụ. Ke maka Prince Victor Chikatadike, Bugharịa Izọgụ, ọnwa gburugburu, agbarụsịa ngene ekuru ngene ṅụọ, arụsị Izọgụ mgbokpo. Ke maka Chief Anthony Onyeabụ Okereke, Omereọha gburugburu, ọnwa bara ekpe, ọnwa na Ịbada, nwa ndị Awa na Ugwuorima, Traditional Chief Priest, arụsị ogbugbu Achịka, Oji nwa eme ọgọ. Ekene ngụ Traditional Doctor Maazị Okeke Anụ, HOK, ikuku bugharịcha ọdụ iku, osimiri tọọ n'azụ ụlọ, papa isi nwa Izọgụ, onye ọma. Ije nakwa na-arịta na ọzambara jakọ, akụkọsị akpata ọhịa kwuru ka a na-eme. Nwa Maazị Obidike Ugochukwu Prince Ejima, the Asian Prince, Ugomale, isi nwa Izọgụ, mbụbadịrị Malaysia kute mmiri ọma, mbụba Awa na Ugwuorima. Ekenekwe ngụ. Maazị Okoro Musa Ogbuehi Nnanelugo, nwa Agemu Ugocha, ọka o si mee. Mmiri dụrụ azụ duruo, mmiri atakwa na mazụ anwụchana. Asị m ndị okenye anwụchana ka enwe ndị ga n'aka ọkụ ụwa si bido. Ihe abụkwa n'ihe m gụrụ n'akwụkwọ nsọ mgbe ndị na ụmụntakịrị, ụmụ Chukwu nọ na mkpa wee kekere ụwa kpọrọ perikom ọzọ. Ọsị ya jee kpọpụta ndị nke m, jee zọpụta ndị nke m, jee kpọnata ndị nke m, ka ịkpọna ha n'obodo nke nkwado. Ebe ahụ ọnwụ ike adịghị na ya, ebe ahụ iri uju adịghị na ya, ebe ahụ ihe ike adịghị na ihe niile achọghị adị n'obe aka ha, na ihe niile nwere oge ya. Ugbu a bụkwa n'oge nke m, enu m wee bụbu Izọgụ na ihe eme na-enyego okwe m mgbe ka m merewe okorobịa. Chief Dixon Okereke, kpọkuenu ụmụnna gị, kpọkuenu ụmụnne gị, kpọkuo ndị ọla obodo gị, gwa ha na enyego okwe gị mgbe nke gị. Onye nyere mgbe ya ga olive, na mgbe a nakwa ha abịa n'ụkpada. Ụmụnna solo n'oge ịṅụli ya, ụmụnne solo n'oge ịga olive, ọla obodo solo gị nwere aṅụli maka na enyego okwe gị mgbe nke gị. Ego na-aṅụ m oweti ṅụwa akwa, ma ndị na-aṅụtụ ube solo ha wee ṅụlụ. Ego eriri eri ka eji amanụ dị mgbe o nweghị ihe ọzọ ga-eji chetenu na ụmụnna nwezuo na-akụ n'elu ụwa. Ndị iro ga-akpara ụkwa ha wee naba. Enu m wee bụbu Izọgụ na ihe eme enyego okwe m mgbe ka m merewe okorobịa. Chief Dixon Okereke, onye tabiri na ndị Izọgụ, Father of the next privilege. Oge nke me, oge nke m, oge nke me, oge nke m, onye nyere mgbe ya ga olive. Mgbe nakwa ha bịa n'ụkpada, ụmụnna solo n'oge ịṅụli ya, ụmụnne solo n'oge ịga olive, ọla obodo solo gị nwere aṅụli maka na enyego okwe gị mgbe gị merewe okorobịa.
matters kee maka chief okwu dịrị wee lebe omere ọha ibuliri mba na ụmụ awụ Igbo agbara mgbenwu nke ebe oyido ọhịa kwuru ka a na-eme Ogbuefi Chinazọ Ezeunwara eke Japan o jere mpakute mmiri na Osina CEO Kenas Hotel Limited ndị ọma ya maka Chief Polycarp Dibia Deputy Commissioner of Police State CID Lokoja o metere ya bụrụ nke mbụ n'ụmụnne atọ ngụrụ Mbaise ekene nzu Maazị Onyekwere Bright Akpuobi Eze Chinemere Ife nke mbụ na Casablanca CEO Brightway Hotels and Suites Casablanca Morocco odegwu na-emesi ife ike o ji nkata kpụta agụ na Casablanca nwa ndị awa na Ugwuori ya maka Uju Ogbueri Chairman Aki Ododo Kenchis Integrated obere nwa Ogbueri Agbogi nwa ketere oke Izuọgụ na India na New Delhi ke maka Maazị onye ejima Nkwọ igwe nwe onwe na-atụ egwu uru ka na Chukwu ije ọhịa kwuru ka a na-eme Prince Oke Mbabike ọdụm dọgburu akụ nke mkpụrụ ihu ọka igwe ndị ọma Maazị Osti Ikoro Ebunudo odegwu ndị amazi ikpe akapụta ya maka Injinia Chinedu Ọkpareke nwa Maazị Alexander Ọkpareke nwa ka Enugu Ọcha Chief Sir Clement Ọnwasanya Ugogbuzuo na ndị Izuọgụ ọkụ na-enye ihe na ide atọ Grand Patron Aro Friends Club Madam Mendalin Ọnwasanya Ajenda ụmụ agbara Metron Aro Friends Club of Nigeria ije n'ọkụ ọkụ o si mee ke maka Maazị Chizoba zuru mee abụghị ụdọ na Vietnam Kuhada Pharmaceutical Limited ndị na-arụ ọgwụ clindamycin clinicide ọgwụ jezuru Igbo niile ke maka Reverend Father Professor Flix Ogbonna Imo State University Owerri Fada ekene m ke maka nwa Maazị Elochukwu Okoli Elogome aka na-emewe tais n'ụdị n'ụdị ije ọkọ siri mee ajụjụ jụọ Eze Chinwe bụ Ebube Dike Ọkpara Ngụba agụmụ ije eje nkọnkọ na ụmụ duru ihe akụ duru ọdụ okwebe ke maka Maazị Onyekachi ihe ọnụ ogbu onye isi ọgụ na ihu ọgụ nwa chi na-agbara ọgụ na ihe ọnụ izu ọgụ Akụbụike nke mbụ na London isi nkenere gị ezi ọyị gị Chief Douglas Eze Mba Eze nwa nọ n'Obi n'Ole Eze Omemma na Japan onye ọma ije ke maka Reverend Father Ụzọma Ọdụ Eze Fada nọ na ndị ọgbọ onye ọma nwa mba anọ ajụjụ jụọ Mr. Chijioke Obiora
okomoko n'ụmụ oji igwugbo oke ọdụ na Anambra steeti obodo gbagharị mmadụ ọnọzikwe ihe ndị keketara n'ụjọ na-ere na ntụmaka nwụchana onye obodo achịgha azalasis nwankwọ ogweghị tụrụ akwa agwa ogweghị mkpamkpanwụ nwa onye isi na awa aja tigbatigbuo zọgbuo ihe na-ahịa ọnụ n'obodo a ejedo na-enu oke ya eri ejedo na-ana nkụta na ihe nkụta tara ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwe ihe Ifeanyi Nwankwọ uke ji gbacha ogige arụsị Briten nke mbụ na ndị izu ọgụ ejedo na-ede oke ya eri ejedo na-ana nkụta na rie nkụta tara ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwe ya ogbonna ya Okoli Junior nke akụkọ na egwu ọdụmegwu na ndị izu ọgụ gịnị mere nwanne ji gbuo nwanne ya n'ụwa ọkwa maka ihi ego gịnị bụ nsogbu ha ebe n'ebe egbugo ya maka ugochukwu anyanwụ ezi nwanne na ndị izu ọgụ mgbe gboo na ojike ha nọ ya ọkwịma n'obodo adụnụ mma ndị keketara n'ụjọ na-ere na ntụmaka na-acha agwọ onye obodo ajigha obodo agha fasichagwo izu ọgụ na ihe mere